Chacha bekene m unu na ụbọchị nke taata na nwere ịmanụ unu nwere n'onwe news na fly na efere mbụ ụwa mgbe m nwetara ya bụ update wee na-asị na Okongwu Dibia na dibia ọzọ wetakwa na another update mana nkịta nwanne anyị nwoke a na-agba eji wee pụtasị na ya bụ ihe ya bụrụ update na ka o mee ya si ya gosikwa na ụmụ ụwa na ihe a bụ wayo ka a na-ekwu ndị mmadụ biko achọrọ m kwụ nne vidiyo ebe iji Iwaji gbapụ ya bụ ife a maka na another dibia ọzọ emego ya bụ ihe wee na-akọwakwala ndị mmadụ na ọgwụ karịrị gaa wee sị mba na bụ ihe abụrụ ọgwụ n'ihe ahụ fọmatị a na-ele n'ahịa iji gote ya n'ahịa egbu ya mmiri ya bụ ife alụbọọlụ na a na-eli ya ele n'afịa wee na-asị biko ebe amamife onye ọzọ kwụsị ka nke onye ọzọ dị bido maka ka ịma nka ịmara ọzọ na ndị mgbegbe kwọrọ okwu sị na dibịa gwọrọ ọzọ mana ọzọ gburu nwa dibịa biko solonu m na-enye bụ vidiyo ka unu ofe aka mbụkọ nwanne unu nwoke onye na-agbasa ozi n'ezo ụgwọ na-ekwukwa n'eziokwu maka na iji na hinọile maka o ji aga n'ogo n'efere mbụ ụwa nwa nọ ya asị na nna ya eji eziokwu wee na-achị ụmụ Igbo niile ngwanụ na vidiyo aka unu ofu na-eze ndị Igbo ndewo nọ maazị Samuel Mgbọrọgwụ na-ekwu onye ji iju ụwa wee mara enwere nwanne nwoke na-akpa ana enyere ndị ụka ya na Okongwu Dibia apụta mere ya majik si weta ihe a wetara ịza ịgbanye ya mmiri tinye ya aiza eburu ihe a n'ọgwụ ibezie agwazie ka esi arịa agwụzire ya ọgwụ were achịkwa ndị mana ya abụrụ ọgwụ ya fọmat ọ na-agwọ ọ bụ na elile ọgwụ na shọpụ iwere gbanye shọpụ gị ya bụ ọgwụ afọ eti na shọpụ oge neutralize that ọgwụ ife ọbụla bụ problems gị na-enwegasị na ndụ gị atụọ gị na-arụsị ọ bụ na atụọ gị na-arụsị ọ bụ na aka gị dị ọcha na enwere ife imere ikuru mmiri nọ n'ite a wee ṅụọ problems ahụ ga-adị solve. Ihe ite a bụ magnet ọ bụ na ite a ịgbanye ite a mmiri tinye ya ịzọ magnet ya ndị be anyị wọchị ya nwaọcha m ji aga ọgụ nwaọcha m ji aba mba nwaọcha m ji aga ọgụ nwaọcha m ji aba mba mmụọ niile nọ n'Abia steeti mmụọ niile nọ n'Aba mmụọ niile m ji aba mba mmụọ niile nọ n'okwu nna mmụọ niile nọ n'okwu nna m ngwa bulie elu ka ịgbanye nọ ite afụ mmiri ka ụnụ magnet ya and then it has no ọgwụ abi amara ma ọgwụ nwanne biko ya ọgwụ ndị be anyị na ife am jiwa iza ya ọgwụ achọrọ ịma ma ya ọgwụ ya format pure format ọ bụ mmiri ife nọ n'ime ọ bụrụ ibutere egwu ọnwa anyị mere ihe agba anyị tụrụ ụmụazị ya bụ ọgwụ afọ na-arụ ọrụ ihe a bụrụ ọgwụ nwanne anyị chọrọ ka anyị saa magnet ya n'ime mmiri ọ bụrụ ọgwụ ọ bụzi na ọgwụ unu na-agwọ ike adịrọ n'ọgwụ nabata Jizọs ihe ifuru iyi ihe nwere echichi ndị Igbo mana afọ ya ihe a bụchebu ya egwu ana atụ onye yi ihe egwu ọ respekt ka m na-enye gị ọ bụrụ ọgwụ ike adịrọ n'ọgwụ ebe ike dị na Jizọs Kraịst of Nazareth a na-enyere ndị ụka Okongwu Dibia na-enye ya ọ bụrụ na mmiri nọ n'ime udu a ga-agwọ onye ụzọ magnet ya osisi a na-enyere ndị ụka Okongwu Dibia na-enye ya ọ bụrụ na mmiri a ga-eme onye ekere agbụ gbasịa magnet ya osisi a ọ bụrụ na ndị mmadụ a ga-eme onye ọbụla nwere problem na-eze ndị Igbo ndewo nọ maazị Samuel Mgbọrọgwụ onye ji iju enwere nwanne nwoke na-akpa na-enyere ndị ụka ya na Okongwu Dibia apụta mere ya majik si weta ihe a wetara ịza tinye ya aiza eburu ihe a n'ọgwụ ibezie agwazie ka esi arịa agwụzire ya ọgwụ were achịkwa ndị mana ya abụrụ ọgwụ ya fọmat magnet osisi a ma ọ bụ na ite a ga-agwọ magnet ya bụ osisi washasi ọ na-emekwa ka ọ dịrị eme ndị be anyị na-afụ ya
ndị mmadụ na ọfịa na ife a ga-agwọ ọrịa ife a ga-eme onye kpuru isi ya afọ ụzọ ọ ga-eme onye ngwọrọ ya aga ije ike dị n'ife a na-enwe na biznes ụnụ fụ ya ọ bụ isi ka m ji wee ọ bụ isi nwata bọbụ wa oisi magnet na mmiri ka akpụkwara m n'anya adịrọ ama aka ụnụ ọfụgo ya lee ya na ọ bụ isi magnet na mmiri na ife ekwuru ka a na-eme ife ekwuru ka a na-eme mmụọ na-apụ a ife ekwuru ka a na-eme aka atụkwa m n'anya ara obute obute ibido tiri iwere mmiri a wee ṅụọ problems ga-adịgo ova mmiri nọ n'ite a iburu ya wee ṅụọ problems ga-adịgo ova mmiri a nọ n'ite a ga-agwọ onye ọrịa arụsị mmụọ na mmadụ na-asọpụrụ ọ ga-agwọ onye atụ ere adịrọ ama aka ọ ga-eme klient ga-akwụ ọgwụ problems iji wee bịa be mmiri a ga-ebe mmiri a ga-asacha isi gị ya ọ ife ekwuru ka a na-eme mana eziokwu ihe awa ọgwụ ihe abụrụ ọgwụ ihe a format bịa try ya pure format ka ọ bụrụ ibutere egwu ọnwa ya bụ ife anyị mere ihe agba anyị tụrụ ụmụazị ihe abụrụ ọgwụ nne ọ bụrụ ọgwụ ọ bụzi na ọgwụ unu na-agwọ ike adịrọ n'ọgwụ nabata Jizọs asoro emegoro na nzọpụta gị ihe ifuru iyi iwu ihe eji mara echichi ndị Igbo ọ na-agba onye afọ eyiri ihe afọ eyi ihe a tupu ya egwu adị m atụ onye yi ihe egwu ọ respect ka m na-enye gị ọ bụrụ ọgwụ ike adịrọ n'ọgwụ ebe ike dị na Jizọs Kraịst of Nazareth a na-enyere ndị ụka Okongwu Dibia na-enye ya ọ bụ na mmiri a ga-agwọ onye kpuru isi ya magnet azịza ọ bụ na mmiri a ga-agwọ onye ekpenta a na-enyere ndị ụka Okongwu Dibia na-enye ya ọ bụ na mmiri a ga-emume klient ụgwọ ya magnet azịza ọ bụ na mmiri a ga-eme problems ị na-enwegasị polis kesi ị na-enwegasị adị ova na-eze ndị Igbo ndị ewu nọ ọ maazị Samuel Mgborogbo na-ekwu onye ji iji ụwa wee mara enwere nwanne nwoke na-akpa a na-enyere ndị ụka ya na Okongwu Dibia majik si weta ihe wetara ịza ịgbanye ya mmiri tinye ya ibezie agwazire ka esi arịa agwazire ya ọgwụ wee na-achị nwanne mana ya abụrụ ọgwụ ya fọmat ife ekwuru ka a na-eme ife ekwuru ka a na-eme iwere problems gị bịa be anyị anyị agbanyere gị fim ma na ọchasị gbafa gosi ife ife ụmụazị m rụra n'ọkụ ụmụazị m kwụnyere n'ọkụ ife afọ na-arụrụ m ife a bụ the 10th house gaba ka igosi ha gaa rand ka igosi fa ka bụkwa onye omelive ụlọ ndị omelive onye omelive onye emere ife o mere awọkụọ ọsị ka o welu nka wee mee ya wee kene ya ikwu nke bụ eziokwu na o mebe ya rufu ya mesịa rufu ya nke a bụ another person go to it onye buru foreign doors ive mere onwe wọkụ si ka o welu foreign doors wee kene ihe awa ọgwụ ihe abụrụ ọgwụ ihe a format pure format ọ bụrụ ibutere egwu ọnwa anyị mere ihe agba anyị tụrụ ụmụazị ihe abụrụ ọgwụ nwanne ọ bụrụ ọgwụ ọ bụzi na ọgwụ unu na-agwọ ike adịrọ n'ọgwụ nabata Jizọs asoro emegoro na nzọpụta gị ihe ifuru iyi iwu ihe eji mara echichi ndị Igbo ọ na-agba onye afọ eyiri ihe afọ eyi ihe a tupu ya egwu adị m atụ onye yi ihe egwu ọ respect ka m na-enye gị ọ bụrụ ọgwụ ike adịrọ n'ọgwụ ebe ike dị na Jizọs Kraịst of Nazareth a na-enyere ndị ụka Okongwu Dibia na-enye ya na-enye ya a na-enyere ndị ụka Okongwu Dibia na-enye ya ọ bụrụ ọgwụ
Una awụsa ndị mmadụ. Igbo ekene m ụlọ biko Igbo ndị ọma njem ụlọ n'osi na ndecha vidiyo anyere na ya ka na sọskraịbụ kwa na dịsịara anyị na-ekenekwu na ikwu na-eme sọskraịbụ chụrụ na-agba notifikeshọn ka ọ wee na-abata wotogoto mgbe ọ bụla anyị tiri vidiyo afụ ana m afụkwanụ kọmentị unu na-afụ ozi unu na-ekenekwu na laik unu na-eme na shia unu na-eshia na vidiyo ka ndị ọzọ sorekwa unu wee na-afụ ekene m Igbo niile ekene ihe na-emere Igbo ya sị ma adịrị nwoke mma na eke dịrị anyị mma na Owerri dịrị anyị mma na Afọ dịrị anyị mma na Nkwọ ka ọ dị na mgbe ọzọ.